ya ndị nga ọ nọ n'ọdụ ọjọọ bụrụ ogu gbujiga ha ee unu dị oke ebe a ka m nụrụ nwaanyị ọma ụmụ dị awa unu dị oke akụkọ na-akọwa enwebụrụ nwa ngel m kọrọ ịlụ somewhere kedu aha ebe a agụ ebi yes ụmụ ebe ụmụ opere ebi ọwụ onye ebe dị gel wụ dị gel akwụbeghị m ụgwọ isi ọrụ n'ime 3 times si ị ga-agbugbu m na nwa na wụrụ nwa gị bụpụ asị n'akụkụ ya ara ime onye ogo m si n'ala gafere kpam ọrụ n'ime aka mbiri ya ebi ote wu ọ bụrụ na asụ na-agbọ na-apụ si emege gwasazi ego ụkwụ ọhụ gị wuru ụmụ chụọ m ọsọ nwa ya na-agbaga n'otisi iro gị wụrụ magnet agahụcha gụọ na nwa gafere gị magnet ọsọ ka m chịrị ya enwe onye mụrụ nga ọ dị ka ọwụgo nne welite dere ala akọ ebi kọm ọ dị ka ọya ma ọ ya ma ya ọ ga-ahụ ọ ga-arịa ihe ime ọdọ kpọrọ ya n'ụzọ ụmụazị pụta nọ n'ụzọ antị ọnụ gbagote nwa ji nwayọ ọ mataniti ga ọnụ ka oyi kwekwuru m iko nnọọ awayu ewe ahụgori ọkụ oke anụsi ike Victoria kwa gwara m ọ na-agba aka na o ji m na-alewe ya 9 months gone ọwụ ya ka ọwụ ya that's my uncle Francis Duru. His mother murdered my mother during the war. Biko kupu na aka ka ọ na-abata biko unu mara onye ọwụ onye na-amado onye ọwụ isi gburu ya. You know him or you didn't know him? Didn't you have known him? We don't have known him all English. Aso against aso. We didn't have known him. Didn't we know him? No zukwa him ele he gbasara go gbasi ni. Nne m maka o ilola dị mba ejima gị ele oke iwe ejima wa ụna abụọ ka nọ ọ ma chi na abụọ ala nne come this way tai ụmụ ejima na abụ anọ m na-arụ ọnya kwa gwara m ụnụ na anọ ma na-asị m ejima na-eji m bịa dị sa gị otu ga-esi anọ gị ebe onye ọdọ n'ọdọ ọ dị mma ka ọ dịghọ mma ọkwa mkpọrọ gawa. Will you take me as your lawful wedded husband? Will you take me too as your lawful wedded ejima to husband? I will. Ebo. No tem shirila. Ele nda pam sa no kwa hunso. One balance of pola. Obi abula me kwele habo. Ebe ko tujire moto ya fa abo. No, ele haga. Kai. No test you have a disagree. What is about what's your name? Apartment. And is it your Magagori? Drama. It's for a drama. What did you with each drama? Go down. Each drama. Oh, now I can go one again. Oh, Fokro. Trepano is so fair. Okay, Informa. Akaganum na so many people. My young ba. Ola, dea, ola. Informa akukwa to wale akuna. Kwa mona. Our female hide the cocoa. How boss are returning me sharp. You see, you can one after all. I'll consult Saigani more. Megan, I am mobile. So only na hamo baggage dress and money hemorrhage na hamo. Go na nwa shiri lo wa ya hiri. Owe akọ wo ya. Enwere onye na abata ebe a that lady yellow. Ahụrụ m ya na nrọ n'abalị. O ji mma na-achụ m ọsọ mma ji egbe achị ya. Ya je kata ihu lawa azụ ya ihe o mere na nrọ the same thing. Mmadụ ịga kata ihu lawa azụ ọ dị mma. Ọ ihe ọjọọ jọgburu onwe ya. Ihe ọbụla ga-eji gị ịla azụ na ndụ. Holy Ghost! Forward ever and backward. Look at my isn't there now? Yeah, Lola Louis in them go. Why ever okoto? Go Braga and Gaka, why come over Gatia? I go Bruno one. Then no, and I go allow baptism near me. Oh, go to Kawagata. Then no, sweet mother. Eh? Hulata? Oh, hulata pala nem. Hulata, ezine hulata. Hulalo, one name hulalo. No watching come get a hair for one more. Settle the Meru guy, Abalone, and then goes there. Come up here, not a Koyata for them. No,
Yeah, Ukrosaka waka singlet. Say off color. No, oh. Onye nwanyị nọ nyere unu. Gbawolite na obi elu. Akwa bere adịghị. How many years has he? Like half year. Ụmụ go jicha kwata ya do kwara ke kwara n'iwu obi.